Chapo. Anywhere in the world, I am go to conquer. Loud it, smoking a wasika thunder. Moke boy done, moke boy hustler. Moke yibo time, I can't get you the money. Moke na 12 ya mane buba daily. 40 feet container still clear on the daily. Brave, imana moke with lobby. Go sim the business, kai trouble gaba. Eche fukwale busy. Onye weta logic weta londo, azondo. Sala no taraji. Eche fukwalo menala, your culture and roots. Eyi misiago and Timberland boots. Now I'm also hero with the swag of a boss. A guy they go do okay, Ibo Ricky Ross. Umwa for global, Anyincha local. Anyincha red cap chiefs with the title. Oga Boss and Z for the culture. Abambo eze Peter Shume. Eze Chimereze. Eze ndị Igbo na Kembo na Mushi. Ihe mere tata eri mji. Ihe ji ọma ndị Igbo ebe ọ na ha nọ. Anaghị ekele ihe a ga-eme na eri nji wụ iji wee kele Chineke maka ihe owe nke ihe ubi. Ọ na-abụ emesi owe ihe nke ibu ya nwa agbakọ kele Chineke maka na ọ dịghị fecha na ịkọrọ ihe ome nnukwu ihe. So ọ na-abụ agbakọnata ekele Chineke wee na-ekelekwazi ya ndị Igbo Community Holy Catholic Church tata ha riri ji, ha mere wedding, ha nyere award. So ana m ekele Chineke ihe na-eme tata gara ọfụma wee na-asị Chineke ya na-ekele ebe ọ dị ukwuu n'aha Jizọs. Na-ekwazi ndị Igbo niile ebe ọ na ha nọ n'udo. Ndị Igbo anaghị achọ okwu ebe ọ na ha na-anọ n'udo. So ana m asị ka Chineke gozie onye ọbụla ebe ọ na-anọ site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Afa Mbọlọlọ Patricia Chukwu mụnwa bụ onye isi ndị Igbo nọ n'ebe a St. Anthony Igbo Community. Obi bụ Musa Aṅụrị n'ụbọchị taa na anyị marụ ka ndị anọghị na sakramenti bata na sakramenti. Anyị na-ekele Chineke onye nke marụ ka ụbọchị taa dị etu a. Na-ekelekwazi fada anyị ma dareto anyị ma kọmanda ma chairman anyị bụ Geoffrey Ezan ma ndị eze ndị nke kwadoro ọnọdụ a n'ụbọchị taa na-asị na Chineke ga-agọzi ha n'afa Jizọs. My bride, come into my ride, they're full of neighbors in the video. My men and them up on my bride, come into my ride, they're full of neighbors in the go. My men and them up on my bride, my men and them up. Our chief, Vitalis Nwachukwu, all women the organizing committee chairman of this occasion. I am happy so much that ihe niile gara ka anyị plan ya nke kasị nke na Chineke mere ebere mmiri ezoghị n'ụbọchị taa n'abalị gara aga ka mmiri chọrọ izo mana anyị ayọ Chineke ebe ebere si ya mere anyị ebere ka mmiri gara izo ịnwere aka anyị medoro na onwe mmiri ọbụla zoro ọkọchị na akọ. Anyị na-ekele Chineke n'ihi na ọdịmma ya, a na-ekele ya n'ihe niile gara n'udo. Anyị ga-ekelekwe ka anyị ga-emecha ndị bịara abịa ala ya dị n'udo n'enweghị nsogbu ọbụla. Ụnụnwa ndị a bịara anyị ọbịa mụ na ala n'enweghị nsogbu ọbụla. Anyị na-asị otuto dịrị Chineke n'aha Jizọs. Amen. Afọ mbụ ọsọ ndụ Ebuka Igwe Nyanugo Enugu n'Ụmụrụ. Ọmụawụ Vice Chairman St. Anthony Igbo Community. Ụbọchị tata anyị mere mmemme ji dịka omenala Igbo si wee dị. Oge eji ekele Chineke maka ihe ọma o mere anyị. Kelekwa ya na ndụ anyị wee na-ayọkwasị ya na ihe ọma ka ga-emere anyị n'oge na-abịa. So tata ụbọchị pụrụ iche, ụbọchị ọnwụ anyị jikwa ohere ahụ wee gbaa ụmụnne anyị akwụkwọ ka ha wee si otu ahụ wee keta oke n'ime nke Kristi. Abambo
Ogbuefi Edwin Okwuchukwu Udagwa ọzara Nnedebe Ugo n'alọ anyị bịara maka ịwaji ndị Igbo na Holy Trinity Catholic Church nke na Signal Operation Command na my 2 Legọs. Biko ana m ayọ Igbo niile ka ha jisi ike na-ele isi mbido TV na ọwịa wee ebe a nọ ọwịa onye na TV na-eweta nzukọ ndị Igbo egosi ihe ndị Igbo na-eme anyị aghọtakwanụ na Igbo nwere ihe nwee ebe ha si daalụnụ. Tinye mụ na bọs, buru m na Igbo, anọrọ m na lọs, ifu m ifu gị Igbo, zoro amụrụ n'okporo Ọnịcha, otu nkwọtụlugo, nwakwụ n'azụ na-ego na achịcha, otu nkomulugo, proud of my heritage, ọ bụrụkwa nke ọmaba, anyị deserve accolades, ụmụafọ na-eme ọfụma, ụmụasa na-eshi mpọreji, ndị ogbo na-enye m koreji, n'ime osu ma wambotu hero, mụ nwa na love ma, anyara na ose ọjị n'elu tebụl, mmiri ọkụ garị n'ime ketụ, ọga bọs, onye owu na rap, mụ nwa zoro akpasa wag, Igbo boys, medo mena, my pride, come in my ride, they're full of neighbors in the video. My men and them up on my ride, come in my ride, they're full of neighbors in the legal. My men and